go we lock. Ifulugi onye machim. Amadi o hawo apapa go no ahije kele mo. Onye machim. Otu aka isi wee chi ikwu m ụgwọ n'ife niile na-emelu gị. Ka gbe nne gị ji wee wụ. Akwa na achọ ajo kule sukuna. Ine ko to gawa. One day ye ji sigi kule. Kutela. Eti kina ila hesi. I'm a philanthropist. I saw her working, so I just said, let me come to your place, inform you, I can send her to school. Okay. Oga? Wale? I'm a matchon magwine. Oh, any my God. Oh, madam. I'm going to get them. Where father was in Akwa nwa na-enweghị nne n'ebe ọ na-ewute. Ude nwa na-enweghị nne na-asụ ọ na-ewute. Nne m gịnị ka i jiri rapụ m n'ụwa? Meche maka onye machi. Ụkwa ka obi si eme m ma mfụ ebe nna anyị na-akpasa ya aja agwa. Eziokwu, ọ na-awụ mgbe ọbụla mama anyị na-akpasa ajọ agwa. Ọ na-ewute m nke ukwuu. Onye ka ọ bụ? Onye ma? Nwa ọlụ m. Onwe. Ọ na-amasịkwa m. Ndị ka dịkwa m ime. Ese? Ịdị ime? Ewe sị na ọmụwa. O nwegwa na ọmụwa? Ọgụwa. Ọgụwa tụwara m ime. Akwa nwa na-enweghị nne n'ebe ọ na-ewute. Ude nwa na-enweghị nne na-asụ ọ na-ewute. Nne m gịnị ka i jiri rapụ m n'ụwa? Nna m ife ụwa esike ike aga m ebunwukwa. Obi agbawa m